Ụmụeri General Assembly edugo n'iyi ọlụ ndị a họpụtara ọhụrụ dịka ndị isi ọchịchị ha. Ya bụ mmemme idu n'iyi ọlụ a bụ ka a chịkọbara dịka usoro iwu ha si wee dị, o wee bụrụ ka ebumnobi ya bụ ịkwalite udo na ịdịkọ n'otu n'ime obodo dị iche iche. Ya bụ ebe ya bụ mmemme ka e mere n'ama Ụmụeri Civic Center. Chidimma Ikeanyionwu gara ebe ahụ wetara anyị akụkọ a. Ndị ahụ e duru n'iyi ọrụ gụnyere onye nọ dịka onye President General bụ Chief Johnny Mechie, onye na-eso ya bụ Maazị Udenze John Ajani, onye odeakwụkwọ Maazị Achunike Iveukwu, osote onye odeakwụkwọ bụ Comrade Nzediigwe Obiora Francis, onye njikọ ego Maazị Tochi Henry Chidebelu. Ndị ọzọ gụnyere onye ndekọ ego Maazị Wisdom Ọnụọra, onye na-ahụ maka ikpokọta ihe bụ Evangelist Ikechukwu Amataigwe, onye Provost 1 Maazị Timothy Anidumaka Ọgụejiọfọ, Provost 2 Emeka Cosmos Anekwe Ejimọfọ, Provost 3 Maazị Nwakọnuche, Provost 4 onye PRO 1 Maazị Ifeanyi Vincent Ọfọkansị, PRO 2 Maazị Igwenagụ Calistus, onye Ọdịtọ 1 Maazị Ọjaadị Kenneth, Ọdịtọ 2 Pastọ Pius Nweke, onye nlekọta ikpe bụ ọkaikpe Anansi Johnson Chinwike, onye nlekọta ikpe nke abụọ bụ onye ọkaikpe Anthony Nonsomora, onye chịburu ya bụ otu bụ Charles Ifediora nke nyefere ya bụ ikike ọchịchị na aka onye na-achịzi ya bụ Chief Johnny Mechie, kwuru na ntuliaka ahụ nke a tụnyere n'ọnwa Maachị bụ nke gara nke ọma, ma yọọ ndị obodo ahụ ndị na-enwe mwute na ọ gaghị ka ha si chọọ ka ha gbakọ aka ọnụ iji mee ka ya bụ obodo gaa n'iru. Otu onye eji okwu ya agba izu na ya bụ obodo bụ Chief Sam Umeadị bụ onye duru ndị ahụ n'iyi ọrụ. Ka ọ na-ekwu okwu ngwa ngwa a chinyechara ya akwụkwọ ka onye bụzi onye President General nke Ụmụeri General Assembly bụ Chief Mechie kenere ndị otu ya ma kwekwa nkwa na ọ ga-agba mbọ ịhụ na o mere karịa ka a tụrụ anya n'aka ya iji mee ka obodo Ụmụeri bụrụ ejiamaatụ. Ọ gakwara n'iru kpọọ ụmụ ndị Ụmụeri nọ ebe dị iche iche ka ha bịa gbakọ aka ọnụ hụ na obodo ha bụ nke chawapụrụ. Ndị nọ ka a na-eme ya bụ mmemme gụnyere ndị nze na ọzọ, ndị isi ụka na ndị ọzọ gasị. Site n'Ụmụeri, abụ m Chidimma Ikeanyionwu maka akụkọ ụwa ABS.